ezi nwa Chineke ka tata marụ gị mma ebe ọbụla ị nọ na nwanne gere ife onyonyo a rue n'isi ka ịghọta ife m na-ekwu ma mekwazie nchọpụta n'onwe gị ka ị mara na ife m na-agwa gị ọ bụ eziokwu tupu ị kpọba iyi tupu ị kọba ọnụ. Nwanne mee nchọpụta n'onwe gị marụ na ife a m na-agwa gị na ọ bụ eziokwu. Isiokwu anyị na-eneba anya bụ ihe a na-agwa ọtụtụ ndị mmadụ na ọ bụrụ n'afa Jizọs ka a na-ekpe kama na n'afa Almighty God, na ihe a na-ekpe bụ n'afa Chukwu okike abịama n'ọnya maka anyị na-ekperu. Na tupu ndị ụka ewetarụ gị nya bụ Jizọs, tupu ndị ọcha ewetarụ gị nya bụ Jizọs, tupu nyawụ ndị British ewetarụ gị Jizọs, na anyị nwa na onwe anyị na-ekperu Chukwu okike abịama. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, ịgaruo na ebe afọ akọrọ akụkọ gbasara Jizọs na enyi ya nwoke akpọrọ Lazarus, ị ga-achọpụta na mgbe a gwara ya na Lazarus enyi ya nwoke anwụọla, na o bere akwa lute ebe afọ ma gbusi ikpere na abụ na ana ma kpọkuo onye bụ Almighty God si anya kpọlitere ya enyi ya nwoke a, iji wee gosi gị na ọ bụrụ onye nwaba ejesi ọgwụ, iji wee gosi gị na aka nwere Almighty God eze a na-ekpesiala ọgwụ. Nwanne ọ kemgbe ya bụ ndị ọcha ji wee wetara anyị ya bụ Jizọs ka ọtụtụ n'ime anyị ji wee chefuo eji mara anyị. Ọ kemgbe eji wee wetara anyị ya bụ Jizọs ka ọtụtụ n'ime anyị ji wee chefuo ebe fasi. Nwanne mmadụ, ịnọrụ ntu a ị na-achịkọ mmụọ gị, ịnọrụ ntu a ị na-achịkasị ajụ na-eme nkwayarị ka ị marụ nke bụ eziokwu, ka a hapụ ịdazi eri gị ọrụ a na-eri gị. Nwanne ịnọkọtakwanụ ị na-ajụ onwe gị ajụjụ si Jizọs ị na-akpọ kedu otu o si wee bido mmebe exist. Anyị nwere ike ajụọ gị na iwuo n'ọnwa agbọghị na-amaghị nwoke mụrụ ya bụ Jizọs. Ngwa na ebe ọ bụ na ịma na ọnwa agbọghị na-amaghị nwoke mụrụ ya bụ Jizọs, kedụzi onye keziri ya bụ nwa agbọghị na-amaghị nwoke? Ya bụ nwa agbọghị na-amaghị nwoke ahụ ịma asị onye mụrụ ya bụ Jizọs ọ dara n'elu, onye kerie? Ọ pụta na o nwere oche ọ na-ekpeburu? Ife ajụjụ ahụ ajụjụ ị ga-ajụ onwe gị ma sakwazie ya onwe gị. Nwanne mmadụ, ọ kemgbe eji wee gwa gị na Jizọs wee jesi ọgwụ, kemgbe afọ ka ihe gbasara eji mmadụ gị ji wee ghasa, kemgbe afọ ka ijizi wee chefuo onye iwu. Nwanne, ichefu echiche azụ, ị ga-achọpụta na ọtụtụ ndị okenye anyị nweburu na mgbe mbụ, ọtụtụ ndị nna nna anyị ahụ anyị nweburu na mgbe mbụ, ọtụtụ ndị ahụ megoro agadi anyị nwere na mgbe mbụ, na ifefe na-ekpe we n'afa Chukwu okike abịama, fada ekpe n'afa Jizọs. Enwero mgbe fa ji ekpe n'afa Jizọs. Inegharị anya na ọtụtụ ndị ndu na-edu anyị n'ije a bụ Biafra, ọtụtụ ndị ndu a na-edu anyị na inweta nwere onwe a. Nwanne, ị ga-achọpụta na ife ha na-ekpe ewe n'afa Chukwu okike abịama na ọ bụla n'afa Jizọs. Nwanne m, nwanne, ife niile abụrụ ịkọ ọnụ, ife niile abụrụ ka ị kpọọ iyi n'okweghị akpọ, ife niile abụrụ ka ị taịpụ ife n'okweghị ataịpụ. O nwere ife mmadụ ga-agwa gị ntu a, iwere ekwentị gị ahụ iji mee risach ka ị chọpụta mmadụ nke bụ eziokwu, ka ị chọpụta mmadụ na ife ya ị nụrụ na ọ bụ eziokwu na ọ bụ asị. O nwere ife eji ikpe iyi eme, o nwere ife eji ike ọnụ eme. Ife ị nidiriwe ime risach ya bụ Jizọs afụ, kedu otu o si bido mebe exist? Ihe a bụ ajụjụ ị ga-ajụ onwe gị ma sakwazie ya onwe gị. Ihe a bụ ihe ị nidiri ime risach about it, ka hapụzi ịdị na-aghọgbu maka na agwara gị na Jizọs bụ ejesi ọgwụ. Ọnya meziri ọtụtụ ndị ụka jizi wee werizie wee na-erizi gị ọrụ, nke na gị nwa na onwe gị ya chọọzi ịnụzi nke bụ eziokwu, nke na a na-agwasiwu nke bụ eziokwu ị dị aghọtazie. Nwanne mmadụ, ọ dị ụtọ nnọọ na-agwara gị na Jizọs sịrị nke a ma Jizọs mere nke a, meziri na nya bụ anya Igbo anyị adịrọzi otu ọ dị. Nya meziri na gị nwa afọ Igbo tụfuziri eji mmadụ gị maka na agwara gị na akụkọ dị n'eluigwe. Nwanne mmadụ, ị kwesịrị ịnọrọ ntu a iche echiche, ịjụ onwe gị ajụjụ, ịjụ onwe gị ajụjụ. Ịnọkọtakwanụ ntu a ị na-ajụ onwe gị, fabụ ndị afọ na-agwa gị na Jizọs ya eme nke a, na Jizọs mere nke a mee nke ọzọ, na ọ nwụrụ ọnwụ maka gị. Ọ gịnị bataziri na ụmụnne anyị jeruzie na nyabụ obodo afọ nyabụ Jizọs si eruzie ha asọba ya asọba, eruzie afụzie nyabụ nwanne gị ahụ amakpuchi aka n'imi, nyabụ nwanne gị ahụ enwerozi ike imesapụ ahụ,
ya bụ nwanne gị ahụ enwezi ike imesapụ ahụ asị onye jelube onye nwụrụ ọnwụ maka ya, asị onye lọfụrụ ya, ịnọkọta ị na-ajụ ya onwe gị kedu ife wu the cause. Nwanne mmadụ ọ na-eme agwa mmadụ okwu do anya ntu a, iburugodo ụzọ jụọ ajụjụ, iburu ụzọ mee investigeshọn tupu ịkpọba iyi na ife ị ga-eme bụ ime nchọpụta n'onwe gị ka ị mara nke bụ eziokwu. Ọdụtọ n'afọ Jizọs ahụ ga-eji nye gị stika si gị ma kwadoghị na Jizọs ga-eproteti gị na ndị ori enwere ike ịbịa na shọpụ gị, na ndị ori enwere ike ịbịa ebe ị na-azụ afịa. Mana o ruo ha nwa na onwe ha nwechara mapụ n'ụlọ be ha, fa nwechara ike na-echefa ma n'ụlọ ma na ebe fa na-azụ afịa, ma na ya bụ ụlọ ụka afọ fa nwere ndị polisi na-echefa. Ịnọkọta ntị ị na-ajụ onwe gị ajụjụ, kedu ife kpatara na ndị ntọ ga-atọrọ onye nke gị ịgbakwujeze na ya bụ ụlọ ụka ka a mara otu a ga-esi mee, enye gị ekpere ị ga-ekpe, nye gị olive oil, nye gị mmiri nsọ, gwa gị ji ekpebe ekpere ya te emechakwa n'ikpeazụ ịmakwa ụgwọ gbapụta nya bụ onye nke gị ahụ. Ọ dazielu ha nwa bụ ndị isi ụka, ọ dazielu ha nwa bụ ndị arụsị ji ekpebe ekpere, ọ dazielu ndị afọ nyere stika, ọ dazielu ndị afọ nyere olive oil, ọ dazie ndị ahụ si ugoro mmiri nsọ nke a ka ife wee dị mma. Fa nwa ndị akwụ ụgwọ wee gbapụta nwanne fa nwa ndị akwụ ụgwọ wee gbapụta onye nke fa. Gị nwa na onwe gị chee echiche, chechigha azụ na mgbe gara aga ị nụrụ na o nwere onye isi ụka atọchi ọmakwụọ 100 million iji wee gbapụta onwe. Ọ gịnị merụ na ekpeghozi olive oil ebe afọ ka anya bụ olive oil zọpụta ya? Ọ gịnị merụ na ọ kpọghọzi nya bụ afa Jizọs ebe afọ ka anya bụ afa Jizọs zọpụta ya? Ịnọkọtakwanụ ntụ a ị na-ajụ onwe gị ajụjụ si ruo one mgbe ka ndị a ga-aghọrị m, ruo one mgbe ka ndị a ga-eriri m ọrụ a ruo. Ị ga-anụ otu esi wee chọọ ịbụ nwanne anyị nwoke nwanne, ma nụkwa n'otu o si wee mee escape. Ị na-ajụzi onwe gị ọ gịnị kpatasịrị na anya bụ stika azọrọ ya? Ọ gịnị kpatasịrị na anya bụ mmiri nsọ azọrọ ya? Ọ gịnị kpatara na anya bụ olive oil azọrọ ya? Nwanne mmadụ, oge erugo mgbe ị ga-emepe anya. Ọ na-eme dikata mmadụ ọrụ. Mgbe onye afọ ga-anọ mmanụ ọrụ ka a na-eri ya bụ mgbe ị ga-ajụ ese, mgbe ị mere nkwagharị, mgbe ị mere your own investigation, mgbe afọ ka ị ga-anọ ma na efe abụọ ọrụ. Ọ mbụ ahụ ị kwụsịrị ige ndị afọ na-erighị ọrụ ahụ ntị. Mgbe gụnwa na onwe gị mere nchọpụta na onwe gị, mee nyocha na onwe gị, ọ mgbe afọ ka ị ga-eji wee gbanarị ya bụ ife. Iwe okwu onye na-eri m ọrụ erizina m. Ọ bụrụ a na-eri gị aka na-agwa gị, ị ka nọrọ ebe ị nọ, ị gaghị eme nyocha, ị gaghị eme nkwagharị ka ị mara na ife a na-agwa gị ọ bụ eziokwu. Nwanne m, ịnọkọta jụọ onwe gị ruo ole mgbe ka ndị a ga-eriri m ọrụ a? Apụtakwa na a na-agwa gị sị gị na ya bụ ụlọ ụka afọ ị na-eche, ha ga-agwa gị sị gị na a na-akpalite ndị nwụrụ anwụ, na-emego ndị nwụrụ anwụ ha ekunie ebe a, na-emego nya bụ onye ngwọrọ jebe ije na nya bụ ụlọ ụka, mee onye kpuru isi ọfụba ụzọ, mee nke a mee nke ọzọ. Ha ncha niile bụ n'afọ Jizọs ka a gwara gị emerie. Mana ebuzi ebupụtazi ego kasị ego, gwazie fafapụ ya pụrụvuo ya, ha kpọta otu onye n'ime ndị afọ nwụrụ anwụ ha mere okunie, fancha niile agba ọsọ. Ekwuzie fa kpọtazi otu onye n'ime ndị afọ kpuru isi e mere ọfụba ụzọ, fancha niile agbaba ọsọ. Ekwuzie si kpọtazi otu onye n'ime ndị afọ dara ngwọrọ ka a kwụọ onye ahụ ụgwọ, fancha niile agbaba ọsọ. Enwere any proof. Nwanne, jụọ onwe gị, kedu oge ndị a ga-eriri m ọrụ a ruo ole mgbe ka a ga-eriri m ọrụ a ruo? Enwere ike dụtọ na anya bụ ọrụ na-eribie na gị ya, dụtọ na anya bụ ọrụ erimie na gị ya for so many years, erigo ya ọtụtụ ndị na ezinụlọ gị. A na-agwazi gị nke bụ eziokwu kịta. Ọ dịghị ka ọwa akụkọ mbe na efe fe onye a na-ekwu ka ọ na ọ mara ife ọ na-ekwu. Nwanne, were ekwentị gị ahụ iji wee mee nchọpụta na onwe gị, ma ọ bụ ịjụ ọdịka okenye mmadụ na-abụ ma ọ bụ ịtọ ka aka ọrụ gị na ife a na-ekpe bụ n'afa Chukwu okike abịama, na ife gị onwe afọ Igbo na-ekpe bụ n'afa Chukwu okike abịama, na ọ bụla n'afa Jizọs. Ọ bụla arụgba ahụ n'obodo, ọ bụrụzi omenala. Ọ dị ụtọ na ha bụ ndị ụka na-agbara ha nkịtị kemgbe, fa na-atụnyawụ fọmatị, fa na-eri nya bụ ọrụ, onwere onye kwuru okwu. Ọnya mere o ji duzie gị ka a ga-asị na nya bụ alụ bụ otu esi emie. Ọkwa ofu arụrafụ ka ndị isi anyị ndị nọ n'ọchịchị na-erirịta kemgbe, merụ na onwere onye kwuru okwu. Owo duzie ka ọ abụzi omenala. Kịtazi anyị marụgoro ife dị na ya, kịtazi anyị marụgoro na anya bụ efe ha na-eme anyị n'ọrụ ka ha na-eri anyị. Fọdat anyị na-ekwusi na anya bụ ọrụ a ha na-eri anyị na ọ ga-akwụsị, na anya bụ ohi a ha na-ezu anyị na ọ ga-akwụsị. Owo bụrụzie ọgụ na mgba. Mana ọ bụrụ na mgbe afụfa ha ebidoro iri ọrụ a,
ọ bụrụ na mgbe afọ ya na-eme onye nyere ego nya wee rụọ ọrụ rie nya wee ego nnake. Ọ bụrụ na mgbe izizi fa bido wee na-ebupụ ego mụ na ọ na-abụ obodo oyibo na ọ na-eme ruo mgbe afọ arịpọtụ onye ahụ ahapụ ide eme mind your business. Nwanne ọ bụrụ na a na-eme dịka obodo ndị ọzọ si eme ma onye riri ego ọha niile na-akpọrọ onye ahụ tupu n'ụlọ nga. Ọ bụrụ na a na-eme ntu ahụ obodo a mụ na na-abụ nọ ọ karị iwe ebe ka mma anya ọkarị da agbagharịgharị ntu o si agbagharịgharị taa. Mana ọtụtụ na onye ọbụla na-eme mind your business. Ọ mind your business ahụ debere anyị n'ọnọdụ anyị nọ tata. Mind your business ọnya mere anyị wee na-ebesasị mbesasị a na-ebesasị tata. Mana ọ bụrụ na ebido n'ụtụ mbụ na-egbochi ya bụ mmiri na-eme onye bụrụ ego dị ụlọ ọha akpọrọ onye tupu n'ụlọ mkpọrọ. Enwe ka mmadụ si mee ife emeta ahụ akpọrọ onye tupu n'ụlọ mkpọrọ. Echọghị m na ife a na-eme tata ka ya dị eme. Mana tata ka bụkwa gboo obido tata dịbakwa mma ọ dịbakwara gboo. Nwanne ka m gbakwarụ gị ama anyị nọ na-ekwu okwu nwere onwe anyị nọ na-ekwu okwu Biafra. Mana ofufe m chọrọ ka ịghọta bụ na anya bụ Biafra na otu anyị si ebe ebere ebe afọ ụkwọ n'afa Chukwu okike abịama. O nwere onye Igbo na-ekwu okwu Biafra anyị ga-anụ n'afa Jizọs n'ọnụ ya. Ife anyị na-ekpe bụ n'afa Chukwu okike abịama ka o buru ị ga-ebiri n'uche wolu n'oge mara amarụ na ife anyị na-ekpe bụ n'afa Chukwu okike abịama. Gị nwa bụ onye nwere ụlọ ụka gị nwa bụ onye nwere ụlọ nsọ ebe ị na-ezi ozi ọma wolu n'oge praktis bie mgbe a ka agbawa n'egbe maka ya mgbe a ka mmebe ọ na-atigbuo ozugbo dị na ya. Enwere ike na-agwa gị ife a ichee na-egwuregwu ichee na nkọgheri ka onye a na-akọgheri. Jee na-ene vidio ndị ndu anyị niile. Ife anyị na-ekwu n'afa Chukwu okike abịama ọ bụrụ n'afa Jizọs. Jizọs abụrụ onye a wee jezi ọgwụ. Jizọs abụrụ onye awụ Almighty God. Ife anyị belivuru wụ na ya wụ Almighty God. Chukwu kelenu ka ha na n'usoro anyị nwande si ekpe ekpere ijere obe onye kpọrọ onwe ebe onye Igbo tata ijere obi ewepụta ọjị okpekpere gị ekpere n'usoro anyị nwande si ekpe ekpere. Ekpere afọ ọ ga-agọrọ ndụ ya tinye gọrọ ndụ ezinụlọ gị tinye. Ọ ga-asị gị na ijebe na ị ga-ejeru na ịnabakwa na ị ga-anarụ na ife ama mme gị n'ezi na ngụ ọbụla iji ego na anya bụ ngụ ahụ amakwanata gị. Ọ ga-agwa gị sị gị na onye na-achụ ka o gbuo gị na onye afọ ga-eji a na zere mmiri. Ọ ga-agwa gị sị gị na ị ga-adụ ka kpakpando na ị ga-amụke dịka ọnwa. Ọ ga-agwa gị sị gị mfe ga-adụrụ gị mma ọgọcha anya bụ ọfọ ọmawa anya bụ ọjị gị na-anabata ya. Enwere ọtụtụ usoro anyị nwa bụ ndị Igbo si ekpere nya bụ Chukwu okike abịama. Enwere nzu enwere ọjị enwere edo enwere ose ọjị enwere nkwụ ọkụ enwekwaziri mmiri. Nwoke ọbụla kpọrọ onwe ya onye Igbo ga-agwa gị na ife ndị a niile na anyị ji ya agwachi anyị okwu ma ọ na-azakwazi ya. Anyị adịghị ekpere ekwensu. O nwere onye Igbo na-ekpere ekwensu. Ọ ka bụkwa ofu Chukwu okike abịama ka anyị na-ekpere. Nwanne obido tata dịba mma ọ dịbara gboo. Chee echiche ma mee nchọpụta n'onwe gị na ịkpọrọ m iyi ma ọ bụ na idere ife sọrọ gị na kọmentị enwere n'imini at last ịma chọpụta na ife a na-agwa gị bụ eziokwu. Ka Chukwu okike abịama gọzie gị dịka ị na-eme nke a sị m ya gazie ise ya gazie na ụmụnne m tụsaalụ m ozi a ma kụkwazie peji a folo nwanne.